ijego kpọtụrụ ma were anya gị negharịa ebe eji ọlụ Solution Fund City bụ nke dịdebe Kwata Junction n'akụkụ Zara Store dị n'Ọka. Ọ bụlụ mba jegoro ka iwere anya gị wee fụ ka ife ọlụ ọma na-aga ebe ahụ bụkwanụ nke ndị nta akụkọ jere ka ha nene ka ọlụ si aga. Akụkọ juru ha ọnụ maka ọlụ ọma dịgasị iche iche nke Gọvanọ Chukwuma Soludo na-alụ. Ha sịrị na ọ bụ na ọlụ a bụ nke dịbụ izizi na ụdị ihe a bụ ihe alụburu na-aka enwe ọtụtụ ihe ọma nke ga na-aga n'iru. Ha sịrị ihe eserese nakwa ngosi ka ha jere ebe ahụ ụnyaahụ. Ọzọ ka anyị sonyere Ngozi Obileri ka ọ kọkwara anyị akụkọ a. Ụfọdụ ndị eji okwu ha agba izu n'Ọka 5-star hotel ụzọ asatọ bụ nke arụchagoro n'Agụlụ Ọka, ebe edoziri ebe mbuze mebigara ihe n'Agụlụ Ọka, ịrụchapụ ihe karịrị kilomita 14 n'ụzọ awara awara gara Ihiagụ, Godi Ibekwe, Obiokoli, Y Junction Isuanịọcha, ya nakwa ụzọ INEC Dr. Elesekwueme New Government House bụ nke ọrụ na-aga na ya ugbu a n'ọtụtụ ụzọ ndị ọzọ. Ha toziri Gọvanọ Chukwuma Soludo maka inye Ọka ihu kwesịrị na ọ ga-enwe dịka isi obodo Anambra. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.